Hai, mgbede ọma ndị ọma na-ege ntị, ekele m unu. Onye ka na-anụkwa onye na mgbede a bụ chacha ogbe ndịda. Em, so anọ m na mgbede a wee na-enegharị anya ka enu igwe dị. Cheta na by this time ka my dad na-abịa elu o weta ube Igbo a eji ata ọka. O ruo ihe n'elu lampụ, dobe ya n'elu bewa, enwe ka o si ebewasịa ya, dobe ya n'elu lampụ, wee nọ ya wee na-akọla ya akụkọ ifo dị iche iche. So wee sị ka m weli ya bụ oge mgbede a wee mekwa gị obi aṅụrị. Onye na-anụ onye n'ụbọchị taa bụ afọ n'ala Igbo gbaa gburugburu bụ nwaanyị ogbe ndịda. Asị m nke onye chiri ya zere, ndụ mmiri ndụ azụ nke onye tinyere aka ya gabali ya, na-abụrọ ife ọjọọ. Wee sị n'ụbọchị tata na mma wetara gị akụkọ dị mkpa, akụkọ mara mma. Ige ntị ị ga-anụ ka eke ife a na-akpọ ya n'ebe n'abalị na-ebe chichichichichi iwe nwanne mgbe a ka ugbu a eji aka akụkọ ifo. Okay, so akụkọ ifo m ga-akọrọ gị bụ gbasara nwoke, mana m gaghị akụ ya n'akụkọ, m ga-agụ ya n'egwu. Nwoke jeje nụọ nwaanyị ise. Nwaanyị ise ahụ ọ nụrụ, ha niile nwechara akparamagwa nke onye bụ wee si na be nna ya wee bịa. O wee bụ ya bụ nwoke bukara arụ. Ya bụ egwu wee sị na o nwere akụkọ m ga-akọ. Ọ bụrụ na o nwere onye nọ m nso, bụrụ na o nwere onye so na-enene m na mgbede a, ị na-agụrụ m o mbororo otu esi agụ ya mgbe ahụ. O nwere akụkọ m ga-akọ, o mbororo o nwere akụkọ m ga-akọ, o mbororo ọ maghị Igbo, ọ maghị oyibo, o mbororo ọnụ nwanyị na-ese, o mbororo ofuke na-agba ama, o mbororo nke na-agba ama ya gbara ama be ndị mmụọ, o mbororo ofuke na-agba ịpara ya, o mbororo nke na-agba ịpara ya ọ gbara ịpara ya na-ejeguge, o mbororo ofuke na-esi ajọ nni, o mbororo nke na-esi ajọ nni were ọkwụrụ tebe ọgbọnọ, a na-ekwu o buru eju na-agha n'ite, ọ na-aha gbọrọdọm gbọrọdọ isuli esuli taba nkịtị ịgwọla agwọla daa na o mbororo kọtịkọnkọn kọtịnkọm, o mbororo kọtịtịnkọn kọtịnkọm, o mbororo nke na-ege ntị na mgbede na-etisi wee bụ ya bụ akụkọ banyere nwoke jeje nụọ nwaanyị na-ese. Eziokwu na m agụsịrị ha ncha niile maka na ana m ene anya na taịmụ m ka ha wee mara mgbe m ga-eji wee kwụsị, maka na otu ogo ọyazi adị mma. Igbo nwere ihe eji atụ BP. Ọ bụghị ihe ọbụla ijije na-aṅụ ọgwụ. Enwere nke eji atụ hypertension. Ọ bụrụ na ị nwere otu ihe esi ma ebibe nọla na abọọrọ gị ma akọrọ gị akụkọ ga-enye gị obi aṅụrị, BP a na-abịa ịnọlụbeghị. Ama m na arụ dị gị, ama m na ịfụrụ ihe onyonyo a n'ahịa anya. Biko nyere m aka subscribe to my YouTube channel at Mmadueke Charity, and also follow my page on Facebook at Chacha's Corner. I love you all and I really appreciate you. Thank you and see you in my next one. Bye.